ụwa niile Chukwu si na Chukwu ihe si n'ihe ezi Chukwu si n'ezi Chukwu ọ mụrụ amụ emeghị eme ezi Chukwu n'ezi Chukwu ha jiri bụrụ Chukwu onye si na ya mee ihe dum onye maghị ihe anyị bụ mmadụ onye nzọpụta anyị si n'eluigwe bịa n'akwụkwọ nsọ ka amụrụ na-arụzi na Virgin Maria site na mmụọ ọ bụrụ mmadụ abịa bọbụ ya n'obe ihe maka n'oge ọchịchị na Pontius Pilate ma o bilitere n'ụbọchị nke atọ ka ụbọchị si kwuo ụra gara n'eluigwe nọrọ n'aka nri nna ma ọ ga-abịa ọzọ n'ebube ya ikpe anyị ikpe na ndị onye ikpe onye ọchịchị ya na-enwe ikpe ekwere m na mmụọ nsọ inwenụ na onye na-enye ndụ onye siri na nna na nwa pụta onye a na-esepụrụ n'etokodo ya na nna na nwa onye si na ndị amụma kwu okwu ekwere m na nzukọ nke dị otu dị nsọ Katọlik na Apọstọlik ekwupụta m otu mmiri Chukwu maka mgbaghara njọ ga ana m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ na ndụ ụwa ga-abịanụ